Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Mgbede ọma. Oyi na noni abo ya kpoleza nwa ya akwa bata, nwa ada akwa bata ijele. Ebisa anonu mo bụ n'aja na Enugu State. Obi adịrọ m mma o. Obi adịrọ m mma at all. I'm so angry. I am so angry. Obi adịrọ m mma. Adishata machobo mi ti onu n'okwu a because this case oburu ye me expect but odigo ko ya adi. Igbo banyị is na-ekwulekwu mele ọnụ and na onye gbaro nkịtị kwele ekwe ịghọtago. That's why njewesi ka m pụtara bịa made this video because always some people were obula ọkụkọ amara nko maka nu na atisi ọkụkọ maka na fa na atisi because always ndị mma ka na-efere m bụ ndị we the reasonable ịghọtago. Now I think he very well but some people were obula ọkụkọ. When I mean obula ọkụkọ, they think like a fowl. Ha na-eche ka oburu ka ọkụkọ. Now I want to clear something to you people. Uwoloye fuchukwaya number 1. Uwoloye fuluchukwanya. Onye obuna putase gi na fuchukwanya. Gosi mo ya nkamfu. Uwoloye fuluchukwanya. And uwo yobu yakacha no wani. Now back to this video name. I could have done this video last week Wednesday. Can we see made this video? Mom na dodging back. I was somewhere and name argument. There was argument. I name argument about this case. Chidozie Akwa Okuko. For the nas again, no bu ezigbo dibia, no bu na ezigbo dibia na no kalema na owa kaleda kwasia or prevent on prevent on time. For the second, no kwesiki disappear from the police from the cell ebono or whatever ebono no kwesiki disappear from the station and ebobune kpuchide ya no kwesiki disappear there. For the no toss we buru dibia na otos buru dibia no kwesiki emo ofu owo na chi bialia we were ogwu we gwosia ya then. But let me tell you something. Do you no wa si no wa bia no lolia. Even my father, even my pastor, even my dibia. Uburo you know why I say no wabia nulolia. Then that same place if you talk again, somebody and say no wale dibia, bebia zulu ya, dibia neti nejku we zulu ngongwea, zuli iyodose. However again, no bu na dibia mbu dibia na ka hizu the thing. No bu na dibia mbu ezigbo dibia na ka bu obu na dibia mbu dibia na ka bu oya nzuli ya hozugbo nje. In fact oya ha ada otiwe mkpu. E ma chef bu no ye ka agwole agwo. Now let me tell you something. Do you know this case this issue now no anewe na Anambra State. This a calamity ngabi a calamity kita na before ndi dibia now are from people like some people are from you people. In fact, to you people, can buy you people. If your mind is telling you not go, then you should know not go. It's from you people because you people will be the one to pressure somebody to go extra mile. The person gonna pressure that person. Dibia let me tell you something. Do you know Dibia but even the highest to compare priests? Let me tell you, we can one decide they're not your pastor. I wouldn't say Wagawa. But na one get upon that Dibia marum na wisi maromo. One sorobo na gumalia. Or Mambanali we are not so. Man, out dead of my child, we can decide, not your Igbo pastor. Or just decide on his own, or not your father. But the other one, you will not no ye milidiago. Also go to save not only me, or you will at a time the thing and so said most to Chayani uncle Siki settle on all over, depending agreements, Nana, moi, Bolioku. This is one thing, people, Undia Wobula Kukona Maho. This is one thing, even in Bible, even Jesus, Ndioka, even Jesus. Because it is only Christianity na ka call it this thing now. Even Duka, even Bible Baruno, even Jesus no we are one no one abia. No wabialia. Why don't Jesus defend himself? Simba no chokwa ka kpogidia nobe. According to Kase why? According to our Bible Jesus. Awe me akadani na emelia. Bu ya mo oshishi obe. Ebuyeri ya masti ye burie nine. Of course, no, Kata for. Must still like I'm not getting a tower for Nigeria. Muna get a tower for no.
ọkwasị na abịa sị na Jizọs nọ ka ọ tala ya afụfụ mana mụ na gị ka na-ata afụfụ a ruo tata ọrụ otu imi na ọnụ dị mụ na gị na Naịjirịa obodo a mụ na gị nọ n'ime anyị na-eti mkpu steady o nwere ihe niile anyị na-ada ada na Naịjirịa mụ na gị nọ anyị ka na-atakwa afụfụ ya na nka mmadụ ya emepe ji o ji eli ji na-eli ede ọ na-akọ ife a na Chigozie na Akwa Okuko na ọ bụ na o wee disapia na ya na ọ bụ na ọ bụ tru eye na ọ bụ na ọ were ọgwụ ọ bụ na ọ mere nka we I never wanted to put mouth on all this thing because the thing only ime ọnụ achọbụrụ m iti ọnụ na this case but last week ka m kala ime this particular video na-eme today bana mami oya mmụọ m na-adọchi m azụ not knowing na Chineke ewe ka Chukwu si arụ ọrụ na Chukwu just ka m nweta proof for ndị ụka because there will be how ga-abụ ndị ya na castigate ndị dibia mana ịbịa n'ime onwe ife na nkefe aka njọ some people unu bụ the cause of this ihe a na-akwasị na dibia na-arụ arụ a na-agwụ because you people will be the one to pressure that dibia you people will be the one to pressure that dibia ka ọ gaa extra mind just ka ọ bụ na o kogoro ka ọ bụ na o kosiri ekosi ka ọ ghara ịbụ na a na-eji ya achị ọchị ka ọ ghara ịbụ na ezuriri ihe dibia na-eti mkpu ha na-ejikwa ezuru ihe ya ka ghara ịbụ na ha na ọfụta ọgwa ndị mmadụ na-ezuru ihe ya asị ya kwa dibia ka ọ na-eme ị mana dibia ahụ gwa gị aka dị sị na agwa oke na onye ọganyara gwa okwu ogbe ihe ọji wee bụrụ odogwu gbuo ogbe ya sị ka ọ bụrụkwa okwu ogbe ya ọ bụ unu achefuo no unu a na-epush somebody ọ ji aga extra mind you people are the reason ọ ga-abụ mmadụ asị mba ka ọ ghara chekwu ya ọchị in fact this thing fọrọ on Akwa Okuko this thing na fọrọ on Akwa Okuko oh unuwa but the people that pressure that guy into doing what ọ na-ekwesị ike ime ma ọ bụ na eziokwu triri na ọ mee those things na social media which I don't know ọ bụrụ na eziokwu they find him guilty na ihe niile ekwusisiri na ọ jikwa eme nka then you people should know that not all you people that always force him no inuwa na force ka ọ ghara ịbụ na ọ na-eme dibia na ojighị ego na ọ na-eme dibia ọ na ome ha nka. Let me tell you something that was something ka m gwa nkọlụ gị akụkọ asọfụ mgbe m lụrụ agwụ then who were pastor na my street na-eme ministry I never had to come and this up ma asọfụ m ịkọ dị akụkọ on its own later achọ m ikwu okwu this now but in fact ka hapụ okwu a na ka ọ dịbịa nke this agwa na I will still tell you people this thing later now no m na-aga through Facebook I came across video where ebe pastor unu Ebuka Obi ọbụla arrange mgbe arụ ka na-agba ma same thing do you understand mgbe prophet unu pastor unu ọfụchara ha ncha unu ọfụchara ha ncha unu pụtara online si na ọ bụrụ every time ka ọ na-afụ ihe niile mana unu kpọrọ ọfụchara ha ncha. Why don't this thing trend on social media? The lady bia Lovette wa obula amuma also Lovette your testimony is here. Lovette there's a testimony o we si no ma ho makia o we si tie Lovette we no ma ho maka Lovette wa na obula every time ka prophet ka oja afuzo even if Almighty Ebuka Obi that do no fuchara hancha or you know in fact Jesus no flyer if Almighty that do no Ebuka Obi could open his mouth and said and oburu every time be dibia na afusi yeni biawa prophets na afusi yeni then you now believe no every time ka dibia ga afusi yeni are you people thinking can they ko oburu oko ola formulia ohozni Igbo ka esi we nwo ya that pastor that dibia he na afọ oho na imo se ebulu gi ka eburu ya oho no fi Igbo ha si we nwo gi ka esi we nwo ya kendi ka brain okuku unu we kendi ka brain okuku unu somebody na say na akwa kale disappear akwa if ndị gworo ọgwụ if nna ochie anyị ha mgbe ha gworo ọgwụ o wulu onye na-ekwute maka ya nkolu gi history about my own history nna m ochie iyi agba n'aka anogo m akọ na aka menno ama na aka akọ nna m ochie na-eti oda asịzi aka na-eti mkpu na-eti so mkpu si man a na-ekwu maka ya who is this man a na-ekwu nna m ochie ha ndị gworo ọgwụ ọkwa agbaka aka ọnụ ifu na ọgwụ a na-ekwu na agbaka aka ọnụ
if na na-egbute isi mmadụ wee gwọ dị ndị gwọrọ ọgwụ a na-ekwulozi ọgwụ kịta ịnọdụ ka ị ga-anọ ebe a na-agwọ ọgwụ. You people are the cause of the issue ndị dibia native doctors now problem ha na-enwe now because you when ndị gaba even up to now as I'm talking to you mmadụ ga-akpọ gị na phone sị gị achọrọ m iwe ego, I want to make money. In my inbox I'm button on WhatsApp to father say I want to use my manhood. Father saying your father say my father is no more alive but my mother is alive. How can I do it? I will bring anything. I will do anything. Oh, block and can down straight. You people are the cause of this problem, this predicament now for because people will pressure native doctor to go extra mile just to satisfy you. You people will go extra mile to pressure a native doctor just to satisfy you. When a native doctor does always call she was accident, I see can you accident? No, how did you get now? Niposiki accident. Niposiki accident. Cha. Why? Hey, that means no more Guinea and Hano Hosokwa. In fact, they had the money where hog. Nika was then. And I asked, whoever he's wear for that, got that DBS wear for that. Dibia on Nadarunenu, on a man you were accident, on a man you were with temptation. Uyobuna Lia Sanaya. As Naka Jaja Nebuton Mamma. Oh, who are costly. This problem I have face, but you people, because he will want to pray, go away can satisfy you people. Go away can wound on Dibia ne way go. He will go extra mile. He will go extra mile. Now to this picture, man, it's a picture of Ebuka Obi. For that table, that's not every time. Prophet na puchi are you serious? Chineke, mu amarakwa o. Ofuchara hancha. Eho ofuchara hancha ụwa niile. Eho Jesus afụlaya na Nigeria. Eho Jesus afụlaya na Imo State. Eho Jesus afụlaya ndị Igbo. Ndị Igbo isi awụwa ya, isi black. Bepolonia sin ofuchara hancha, no bụ na ofụla hancha. Alisa aka si Ebuka Obi mboso, me even mambe nke dibia us no fake dibia bia alenji nke o mel nke kpọrọ ya n'aka. O de si no na bia send ya bozikita na ndị na-achụghali ya kalili. Oh, una mako no ta sexually ndi ụka ka sexually ndi dibia. Chineke me. I people thinking, all the nke Christianity o yabo na say mba no nke fakasi, mana oro nke ndi dibia, people will be judgmental on it. People will be judgmental on it. Njubazi ajụjụ, dibia ni, dibia na ozo ofu afọ mo, afọ mụrụ. Ozi mma ni jeje we jeje si na iche ọka imewe ụka. Biye mmụọ nke onye ọzọ ka dị kedu ihe dị iche. Mmadụ na-eme ihe, ipushi always think and reason. Owolo onye fulu chukwu anya. Ogbeho onye fulu chukwu anya. Onye sị gị na ofulu chukwu anya bịa gosi m ya nka mfụ ka ọgwa m ka chukwu dị. Owolo onye fulu chukwu anya ebe na. If Ebuka Obi could not identify manu mgbe onye bụ fake mmadụ bụ fake wee bịa ka abịa testify ya. O kwesịrị ka ọ na-afụkwa afụchara acha ka ọ bụ. O kwesịrị ka onye bịa fake testimony. O simba ono hold that person no fake testimony. Who send you? Who send you? Who send you? You were sent by so person. You were sent. Why didn't you maro ndị bụ ndị na okwu ọfụchara ha ncha ka ọ bụ ka ị bụ. Why don't you fucha ndị niile na-achụghalị gị? Why don't you fucha ndị niile na-achụghalị gị? Why don't you fucha yes na that lady bịa na church gị bịa fake testimony? No fake no mother send ya according to kisi wee kwu ma ọ bụ na ọbụla a planned work o wee wuo na. Why don't onye nke si no dibia Benin nke padlock dibia? Why don't you fucha ha ncha? Ọkwa fucha ha ncha ka akpala gị. This is to show you that nobody knows it all. Uwulo onye na-agbanali ọwụwa. Uwulo onye na-agbanali ọwụwa. Asị m onye bili mmụọ bili. Oye sikwa na mebili nkwukwa onye ahụ. That is to show you nobody is bigger than temptation. Be you who. For them back and I said I could remember then I was very small when the children I was permits with them mgbe na for the back in the Bible wee wolumbo. Ayabuna na-eti na that mbaka the Bible wee wolu mgbe na ejikọ gba ya mgbo 7 ka mgbo gịnị ka mgbo 30 gịnị ka agbali ya uwe jiri Bible wee wutachacha ha ncha. Why don't mbaka wee futa that ọwa na na-acha egbu ya egbe wee gba ụzọ ọzọ. I was very small then eji maya ụmụaka.
That is to show you nobody is bigger than temptation. Because all unu game a dibia oga extra mile. Go alibu go we put that shame. Oga abu na weli ya pulefu. Asi why go abu dibia why iji gba nkiti ihe na ikwesi oke na ikwesi ike na ikwesi ike ikuo ya ha ogwu. Ikwesi ike ma na a ga-ezuru ihe go ya bana bibia metu ihe ka ya ha ada fentie ozo. Oya that person will be forced to mba ka o je me yo na ekwesiri ike ime just to satisfy you because no na eme dibia. This is the case munagi anonimi in Anambra State because that dibia will want to satisfy you. Go alibu na akpalele ya no chukwu na eme dibia no dika normally ihe ọ na-eme. Uwe ike dibia na-emere uwe na chi ya agbara mana abụkwa na ọbụze na abịa no meho nka uyo na force dibia ahụ kwesị ike ime nka ikwesị ike ime nka that dibia will be forced to igaga ma ndị mgbe ọ ga-edije ma omezie nke ọ na-ekwesị ọ ga-abụ gadị ntị njọ ma ntị nụ ya. You people are the cause of this problem, this predicament dibias na face. Mana dibia na face ya dibia ga-adaba na this kind of temptation bụ dibia osa ka ọ bụla ọkacha because they would want to show you na year half because they wanna like year for na ya. They don't want to know the truth. Actually the reality of life. They only want that thing and half na ya. Nobody wants to know the reality of life. Ulo eche ima nke be eziokwu ihe ha chọrọ nke half na ya, which is unfair. The problem this calamity now for ebe this Chidozie Wangu Akwa Okuko na these people are no eba, but you people are the cause of it. It will go man share this thing. You people are the cause of it because they want to satisfy your urge. They want to show you that Niezo gonna have dibia. What is very unfair. This thing is ngwagi. Nobody is bigger than temptation. When you gonna be able to benalogi, manobu makowa, uru na banali owa. In fact, I wabu dibia self the man, dibia man, there's one the prophet ana bundio kada kwashes the case self cardia normal person. If ndị dibia ndị era ha wepọ no kọlụ gị ọwa ha na-adakwasị na ha dey face igba n'aka itukuru je shie ezigbote favorite food gị ọbụla ofe onugbo ishie ya rie ya ọfụma ṅụọ mmanya na ya. You people are the cause of this thing na-eme, but nobody wants to tell you. But I'm telling you now, but about una drag I'm telling you now, you people are the cause of it because I want to satisfy you. In that satisfaction ojeti aka na yo na-ekwesị kiti aka, which is very unfair. Which is very unfair. Ọ dịrọ no mma. Dibia we give akọsara mmadụ hey onye ha pụọ n'azụ. Ọ sịkwa na ozuru ya na ọ na-eme dibia. Ya sịkwa na ozuru ya na ọ na-eme eze nwanyị. Nwanyị eji wezuru ya na okeje. Mgbe ahụ ya ga-anatazi dati na eji wee chi ya ọchị. Ọ sị mba. Ọ chọwazi ebe ọ ga-eti ya aka. Ka ọ jee gwa aja ọgwụ. Ọ ya bụ na ihe ahụ ọ ga-aba bịa zuru ọzọ ka ọ bụ na ọgwụ a mgburu onye ahụ. Ọ na-akachazi mma ndị be anyị. Ọ na-akachazi na mma ndị be anyị nọ. Ụfọdụ ama na-arụ ọrụ ha tụgasị gị na ha chọrọ iwe kere ebe ego ya esi wee pụta. When you are not working, you feel reluctant. Ịtụkwu were ihe na-arụ, you expect ịkpọ dibia bịa tụkwu wee gwọrọ gị data ọgwụ ahụ ka iwe ego. Are you stupid? Are you mad? O were ihe na-arụ But itupu mgbe ga do what do you do? Yeah, I say yeah, I know they work for now. No can achoro. Are you okay? Amam ko obulo okuko anu ko na tisi oko too much mere o je wo bro oko. Uyo bu na li asa na abo n'anya. This thing, it was that's the I can maybe this video last week. My mom join na down. Maybe because of na much you go see what I'm saying na this reality of life. So that when I'm explaining to you people also know, yes, nekwe reason, nekwe something that happened, something like this that happened to somebody. Oh, you know, GMON. It is well. We open at the careful batapwaya. Eh, boy, say a roll case go see abia. Manners does not fall from heaven. El bidonoka. He had to make it a bidonoka because I'm not na manners nowhere. What he man is here, nada. Now everybody now believes the manna fall from heaven. How does manna fall from heaven? Beacon. How does manna fall from heaven? Iya kita bidonoka. Bidon na Bible. Manna fall from heaven. Iya ni bidonoka. Bidon na Bible. I say go bala Jesus. Ingo ọbara Jesus ịṅụrụ ndụ. Iri ahụ Jesus iwe ndụ. Onye lile ahụ go onye lile arụ m onye unu ga-adị ogologo ndụ. Hai!
ike gwụrụ. Ndị be anyị uche unu na-adịkwa na ya. Unu ewezi na ọbụla ọkụkọ. Ndị be anyị uche unu na-adị ya. Uche unu na-adị ya. Because yeah, this calamity na fall na ndị Anambra. This thing all unu akọsoro ya. Enyoche bi enyoche tupula na check ya. George ya. Ifu na unu akọsoro ya. Because people pressure somebody, pressure kata ya until ya hideti ya ka ni na-ekwesi kiti aka. At the end of the day, weze ka yesi wee deze onye ọbụla agba, onye ọbụla ezelaki. Mana ya dịba, asị nke onye metere, ya si bulu si ya bulu. Igbo si nke onye metere, ya weli isi ya budi ya. It is well. It is well. Mana gụnwa bụ onye ga-abụ na kata jili under pressure ihe ndị mmadụ na-akọ ga-eme ihe na-ekwesi ike ime. Shame on you. Shame on you. Ndị Igbo si chele oge chi ka mma. Ndị Igbo si chele oge chi gị na ọ ka mma. Daalụkwanụ, ya dịba.